sobeka n'ibuwa igbakelike dani na dani gelie nni ilise dị n'ala ni gezue ike kike wedi kunie mbọsi ọzọ na nsogbu ụwa nwere ọgwụgwụ gbakelike dani na dani gelie nni ilise dị n'ala ni gezue ike kike wedi kunie mbọsi ọzọ na mkpadi n'ụwa nwere ọgwụgwụ ayi mo na tali mi iko weli ma yo to bamba wa anem bezi lozofo si na mmadụ na-abụ na-abụ n'okilikili na-amarụ onye na-achụ nwanne ya amazi anyị na ego mmadụ na ego onye na-achụ ibu maka na anyị na ego na-agbazi onwe anyị anyị rapụzi mmadụ ibe anyị ga na-akwanye elu na-akwanye ezigbo egwu kpọzịa mmadụ ya bụrụzịa oyi mo na-agwa mi weli nwayọ biko sobi ụwa eziokwu na a na-atụ ilu si na nkụ mmadụ baa n'ọkọchị anya ka ọ na-anya n'udu mmiri ekwudo n'ụtụtụ ya ka eji esi nri na anatụ ugbo na-aṅụazị n'uruchi ma ọ bụzi nyanwa ka anyị ga-eji wee na-adọkazi ukwu nwaanyị nke ezu ike maka na anyị na-achụ akụ ụwa gelotakwarụ na atụkwasịrị inu wee sị n'ụkwa dị elekwa mbọsị ọda na onye melile agha bụkwa onye so wee ṅụle ọṅụ mmeri ya bụ onye gbakere iketa anyị ya zube n'ike nwanne m na-atali mi ime obi gọweli nwayọ sogbu ụwa gbagalika dani na dani ga-elie nni lise dị n'ala na ga-ezue ike ike wedikunie
onye melu ka na-edu ya ife onye melu ka eje lọta ya nwanne m obiko weli nwayọ nwanne m na-agba mmiri biko weli nwayọ sogbu ụwa Kamjakwa. Asi na wala ọsọ kpukpu ewu. Eweli iji ije wee mere gịnị? Wee burie. Ewelu kwanu wee bujie ji. Erunatan. Ebe ụtọ ọdụ ya. Nwanne m na-atali mi weli nwayọ so bibu ụwa gbagelikata ndị nọda ndị ga-elie nne ilisi dị n'ala ndị ga-ezu ike kike wedị kụdie mba ọzọ nsogbu uwe nwere ọgwụgwụ Oyi mo na tali mi welu ke nwayọ chụba mba ụwa